Ụtụtụ ọma nụ ụmụ ọdịnala Igbo. Anyị apụta n'ụla. Ekenekwa nwoke, ekene nwaanyị, kene okenye, ekene nwata. Tata bụ Nkwọ. Anyị si ka Nkwọ niile na-azụ n'ala Igbo tata. Nkwọ niile na-azụ n'aja ala Igbo tata ka pụtara anyị ndụ, pụtara anyị udo, pụtara anyị ogologo ndụ na ahụ isi ike. Kwọpụla anyị ndị uke. Nkwọ wetara anyị anyị ga-eri ma wepụ nke nyere anyị. Nsị na anyị azụ ka afịa tata n'akara. N'ụgbọ anyị ga-eji wee pụta tata ya ama mma, mana nke anyị ga-eji wee bata ya aka ya mma. Ugo anyị ka anyị na-asị ka etuba anyị tata bụ Nkwọ, maka na asị na ogugbuzu ọchake. Akara onye ji bịa ụwa chake. Chi anyị meere anyị amara, ezumezu anyị meere anyị amara. Mmụọ niile anyị na ha so ketara anyị oke anyị. Ka aja niile anyị na-achụ n'ụbọchị niile kwuola anyị okwu na mmụọ, gbupụrụ anyị ọnwụ ike, gbupụrụ anyị ekwuru. A sị m onye chụọ anyị ya daa, ọ bịara egbu anyị gbuo onwe ya. Onye gwọọla anyị ọgwụ ya saa n'ọnụ, ọ sacha ya nwụrụ. Onye fụ anyị si wee cheta nwa ya nwụrụ anwụ, anyị si ka ọzọ nwụọ. Ọmaka ka anyị na-ayọ ka o melụ mmadụ niile, na anyị siri egbe belu ugobelu, mana nke sikwa ibi ebe na nkụkwa ya. N'otu anyị sikwuo ya ka ọ ga-esi wee dị n'ọfọ n'afa Chukwu na n'afa ndị anyị ise. Aka m bụkwa onye nke gị Nwaada Agbara Ọma Ụzọ Mmiri. Chetakwa na abụ m onye mgbasa ozi ọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Tata bụ Nkwọ ka m bịara ka m kọwatụrụ ụmụ Igbo gbasara ịnọ ụwa, reincarnation. Topic a dị very very important. Ife nji si na ọ dị important bụ na many people believe hozi na a na-anụ ụwa anọ, na a na-anụ ụwa anọ duto ihe ndị ụka ọbịa na-eme gị na-akụzi la anyị niile mgbe anyị na-eje ụka, ma ndị ka na-eje ụka. Ndị ụka ọbịa kwenyere na mmadụ nwụọ, mkpụrụ obi ya agaba for judgment, mana ndị Igbo kwenyere na mmadụ na-anụ ụwa ma nọghachitakwa ụwa ọzọ. Nke bụ eziokwu bụ na mmadụ na-anụ ụwa. Mmadụ na-anụ ụwa ugboro 7. Ị na-anya ịfụ na ndị Igbo na-abụ ha na-atụ ilu okwu asị ụwa m ụwa 7, ụwa m ụwa 7. Ndị Igbo na-reincarnate 7 good times ka o nwee ike ime gịnị? Ịbịa mezuo ihe o mere gịnị? Ihe o ji maka ya wee earthly mission ya. Mmadụ nwere ike ịbịa ụwa n'ụdị nwoke, mmadụ nwere ike ịbịa ụwa n'ụdị nwaanyị. Onye bụ nwoke bịa ụwa nwaanyị, ị ga na-afụ ya n'omume ya. Mụnwa nwoke nọrọ m ụwa, o nwere ụmụ nwoke nwaanyị na-anụ ụwa. Now abịa na mmadụ nwere ike ịnọ nwa ọ mụrụ ụwa. Mmadụ nwere ike isi n'ikwu nne ya ma ọ bụ nne ya n'ụwa. That is either nna ya ọ nna nna ya ọ nne nne ya ọ nne nna ya. Mmadụ nwere ike isi na ngwuru, that is na ụmụnna ya wee n'ụwa, ma ọ na ụmụnna ndị ikwu nne ya wee n'ụwa. Now kedu ka ị ga-esi wee mara onye nọrọ gị ụwa? Ka ị ga-esi wee mara onye nọrọ gị ụwa bụ gịnị? Site n'ịgba ihe a na-akpọ afa agụ, afa chi. And o nwere impression m chọrọ ịcorrect tata, maka ndị na-abụ ha sị gị chi gị dị iche, onye ụwa gị dị iche. Ọkwa asị. Asị gị chi gị dị iche, onye ụwa gị dị iche. Ọwa asị.
chi onye ụwa gị bụ ofu onye. Mgbe ọbụla ị na-egburu chi onye ụwa gị ihe ofu onye, mana mmadụ sị gị gbuolu chi gị ihe, gbuolu onye ụwa gị ihe, gbadokwa anya. Now, mgbe ochie, ọ na-abụ mmadụ mụọ nwa, mgbe ahụ nwa ahụ ka dị obere, o jee gbaalụ ya afa agụ, gbaalụ ya afa chi onye ụwa. Mana ụwa kịta adịrọzi otu anwa. Mgbe ụfọdụ o nwere ụmụaka na-eji aka ha gbara onwe ha agụ. Then a na-pay attention to those things. Ọ bụrụzi na agba ọfụrụ a onye ọbụla na-emezi nke dị ya mma. Enwere ike ịfụ nwata ọ na-emekawai at a very tender age, ọ na-emekawai. O nwere ike ọbịa ọbụna nne ya mamịrị kpaa ya, ọjụ na ọma nje n'iro nyụọ ya, nwa ahụ elugokwe maybe 3 years 4 years, steji ọ ga-abụ ọ ga-ejenwu n'iro gaje nyụọ mamịrị na-akị ya. Mana ọ pụta o jee na bed mma ya, rigo na bed mma ya, nyụọ onye bụ mamịrị. Ọ bụ nọ mgbe gboo na family parents that child ga-eje gịnị jụọ ese ka a mara ihe buru ya that omume ma ajọ mmụọ ka ajọ mmadụ. E wee jezie n'afa, e wee marụ nọ nne mụtalụ nne ya ma nọ nna mụtalụ nne ya bụ onye nọrọ ụwa. Mana gịnị na-akpọbatabi ya, anabatara ya, onye a mere gịnị o ji emekawa arụsa nwa ya ha arụrụ ana. Mgbe ụfọdụ o nwelu nwata na-abụ ọpụta ọ naghị arụ, ọ naghị akọwa, o nwee ike ọ ya gide unu ejebezie n'afa ka unu malụ, unu wee ruzie na mgbe gburugburu unu wee ruzie n'afa, unu wee megịnị wee fụzie afa wee si nọ maka na onye nọrọ ụwa na-eme o ji afa arụ na onye nọrọ ụwa sị na anabatabeghị ya, unu eme gịnị, unu anabata ya bụ onye nọrọ ụwa. Ifugo na nwata ahụ ejigoro aka ya wee gbara onwe ya agụ. O nwere ndị na-afụ onye nọrọ ha ụwa na nlọ. O nwere ndị na-afụ even currently, o nwere ndị na-afụ onye nọrọ ha ụwa na nlọ. O nwere ike ọ na-afụ onye ahụ na-eweta ihe na-enye ya, na-eweta gift na-enye ya, ma ọ fụ na enwere kind of problem, onye ahụ abịa sevuo ya. O nwere ndị nwere this high spiritual connectivity, na onye nọrọ ha ụwa na-egosi ha onwe ha na nlọ, na-egosi ya na onye bụ nne gị ma nne nna gị ma ọ bụ nna gị, ma na onye bụ nna gị. Ị na-afụ onye ahụ ọ na-ewejiri gị wọ, ma ọ na-eweta ihe ọma, ọ na-egosi gị onwe ya, na-ezi gị ozi. Ịfụ na onye a na-agbara onwe ya agụ. Mana ọ dị very very important na ihe eme gịnị, ihe eje n'afa jee gbaa afa agụ, mara onye nọrọ gị. Maka nke bụ eziokwu bụ ndị chi mmadụ na-aghasala onye ahụ ihe. Eziokwu na ndị mmiri na-enye nsogbu, mana mmadụ amarọ chi ya, mmadụ amarọ chi ya na-ebute nsogbu karịa nsogbu ndị mmiri na-enye. Enwere ike ịpụta ego ga na-eme isi mysteriously, ọ bụrụ ndị chi gị na-ewelu. O nwere onye gị na ya nọ n'ime ụlọ, mana idosi ihe ofuo, ịchịsa akwa gị ofuo. Ihe a niile bụ ihe a na-eme ka ihe gị egwu, ka ime gịnị, ka ije jụọ ese. Of course, ije ha ana n'afa, ije jụọ ese n'afa, agwa gị. O nwere ọtụtụ ndị nke ha bụ o nwere ike ọnụọ nwaanyị ma ọnụọ di. For instance, nwaanyị anụọ di, ha ewere gịnị ọmụmụ na-ata gị afụ. Ihe niile ndị mmiri na-etinyekwa aka, mana ndị chi mmadụ na-apịawakwa mmadụ azụ. Chi mmadụ na-apịawa mmadụ azụ when you fail to recognize him or her, when you fail to align with him or her.
o nwere ka o jiri ọmụmụ taba gị afụ, o nwere ka o megide enwe peace na that marriage, o nwere ka ị na-ayagharị ahụ. Afụgo m a lot of people na-aya ahụ, enyego ha ọgwụ, nye ha ọgwụ, mana the simple solution to their problem bụ chi onye ụwa ha. Ana ngwa onye ahụ kpọtụrụ chi onye ụwa ya, ome gịnị? O nwere onwe ya. Ya bụ na ọ dị mkpa kwụsịka n'ihe ndị ụka ọbịa nkọgheri na confusion ha na-etinye n'isi ndị mmadụ. Fine and good, o nwere ife bụ na mmadụ azụgo onwe ya n'usoro ụka, I can understand, but the earlier you wake up to the truth and reality, the better for you. Jee gbaa afọ agụ, mara onye nọ n'ụwa, mara afịa ọ na-azụ, mara afịa gị nwa na-azụ, afịa mbọsị ahụ gị nwa na-azụ. Ọ bụgodo na ide aga ọfọ ọjị everyday, afịa ahụ gị nwa na-azụ, ọ bụgodo na ikipụ nwere otu nke onye n'ọgụ nwa na-azụ, you can keep to nke gị nwa na-azụ. Afịa ahụ gị nwa na-azụ, ijiri mbọsị ahụ wee mee gịnị? Wee were ọjị. Ọ bụ na ị nwere ihe ị ga-egburu ya, iwere ọjị na mmanya ịtụọrọ ya, wee kpọkuo ya, kpọkuo ezumezu ndị gị na ha so, wee wapụrụ ha ọjị. Ọ dị very very important na mmadụ ga-amara onye nọrọ ụwa ma chukwu anya, ka o wetebere gị ngọzi gị niile furu efu, ka akwụsị ịghasara gị ihe, ka akwụsị imebiri gị ihe. Aka m bụkwa onye nke gị, Nwaada Gbaraọma Ụzọ Mmiri. Abụ m onye mgbasa oziọma ọdịnala Igbo, bụrụkwa dibịa Igbo. Anyị na-alụ ọrụ mmụọ na-alụsi ike ma na-agbakwa afa na-agbasi ike. Ọ bụrụ na o nwere ihe na-agbagoju gị anya gbasara ihe nkụzi tata, ma ihe ndị na-akụzi na mbụ, ma ihe ọbụla gbasara ọdịnala Igbo, biko ma ọ na-ịchọ ka agbaalụ gị afa, ma ọ na-ịchọ ka alụ ọrụ gị ọrụ mmụọ, dere m meseji na my WhatsApp nọmba na 070-373-11663. Ngwa ka emesịanụ.